Akwụkwọ ọpụpụ isi nke 26. Ebe obibi m ka ị ga-emekwa were akwa nkwụba 10 mee ya. Ezi akwa ọcha akpara nke ọma na ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie nke mere ka ha yie cherubim bụ ọrụ onye ọkà ka ihe ndị a ka ị ga-eji mee ha. Ogologo nke otu akwa nkwụba ga-adị ọgụ kubit 8. Obosara nke otu akwa nkwụba ga-adịkwa kubit 4. Otu ọtụtụ ka akwa nkwụba niile ga-enwe. Akwa nkwụba 5 ga na-ejikọta onwe ha otu n'ibe ya. Akwa nkwụba 5 nke ọzọ ga na-ejikọta onwe ha otu n'ibe ya. Ị ga-ejikwa ọgha anụnụ mee anya nkọ n'elu ọnụ ọnụ nke otu akwa nkwụba. Site na nsọtụ ya n'ime njikọta ahụ, otu a ka ị ga-emekwa n'ọnụ ọnụ akwa nkwụba nke dịpụrụ adịpụ n'ime njikọta nke abụọ. Ọgụ anya nkọ 2 na 10 ka ị ga-eme n'otu akwa nkwụba. Ọgụ anya nkọ 2 na 10 ka ị ga-emekwa n'ime nsọtụ nke akwa nkwụba nke dị na njikọta nke abụọ. Anya nkọ ga-echerịta onwe ha ihu otu n'ibe ya. Ị ga-emekwa ọgụ nke ọlaedo 2 na 10 were nke ahụ jikọta akwa nkwụba otu n'ibe ya. Ebe obibi ahụ wee bụrụ otu. Ị ga-emekwa akwa nkwụba ajị ewu ibu ụlọ ikwu n'elu ebe obibi ahụ. Akwa nkwụba 11 ka ị ga-eme ha. Ogologo nke otu akwa nkwụba ga-adị ọgụ kubit 10. Obosara nke otu akwa nkwụba ga-adịkwa kubit 4. Otu ọtụtụ ka akwa nkwụba 11 ahụ ga-enwe. Ị ga-ejikọtakwa akwa nkwụba 5 iche na akwa nkwụba 5 iche. Pịajie akwa nkwụba nke 6 n'ebe ihu ụlọ ikwu dị. Ị ga-emekwa ọgụ anya nkọ 2 na 10 n'elu ọnụ ọnụ nke otu akwa nkwụba ahụ dịpụrụ adịpụ n'ime njikọta ahụ. Meekwa ọgụ anya nkọ 2 na 10 n'elu ọnụ ọnụ nke akwa nkwụba nke dịpụrụ adịpụ n'ime njikọta nke abụọ. Ị ga-emekwa ọgụ nkọ ọla 2 na 10 mee ka nkọ ahụ baa n'anya nkọ ahụ. I wee jikọta ụlọ ikwu ahụ o wee bụrụ otu. Ma nkwụpụ nke fọdụrụ n'ime akwa nkwụba nke ụlọ ikwu ahụ bụ nkewa akwa nkwụba nke fọdụrụ ga-akwụpụ n'azụ ebe obibi ahụ. Kubit ahụ nke dị n'otu akụkụ na kubit ahụ nke dị n'akụkụ nke ọzọ n'ime nke fọdụrụ n'ogologo nke akwa nkwụba nke ụlọ ikwu. Ọ ga-akwụpụ n'akụkụ abụọ nke ebe obibi ahụ. N'otu akụkụ na n'akụkụ nke ọzọ ikpuchi ya. Ị ga-emekwara ụlọ ikwu ahụ ihe mkpuchi akpụkpọ ebulu esijiri ọbara ya na ihe mkpuchi akpụkpọ siil n'elu ya. Ị ga-emekwara ebe obibi ahụ ibo osisi akakịa nke na-eguzo ọtọ. Kubit 10 ka ogologo nke otu ibo ga-adị. Otu kubit na nkewa kubit ka obosara nke otu ibo ga-adịkwa. Otu ibo ga-enwe ihe nhịọnye 2 nke ekwukọtara otu n'ibe ya. Otu a ka ị ga-emere ibo niile nke ebe obibi ahụ. Ị ga-emekwara ebe obibi ahụ ibo ahụ. Ọgụ ibo ị ga-emere akụkụ ndịda chere ihu na ndịda. Ọgụ ụkwụ ọlaọcha 2 ka ị ga-emekwa n'okpuru ọgụ ibo ahụ. Ụkwụ 2 n'okpuru otu ibo ịnara ihe nhịọnye ya 2. Ụkwụ 2 kwa n'okpuru ibo ụzọ ịnara ihe nhịọnye ya 2. Ị ga-emekwara akụkụ nke abụọ nke ebe obibi ahụ bụ akụkụ ugwu ọgụ ibo na ọgụ ụkwụ ọlaọcha ha 2. Ụkwụ 2 n'okpuru otu ibo, ụkwụ 2 n'okpuru ibo ọzọ. Isi ebe obibi ahụ nke chiri ihu n'ọdịda anyanwụ ka ị ga-emekwara ibo 6. Ibo 2 ka ị ga-emekwara nkuku ebe obibi ahụ n'isi ya. Ha ga-abụ ihe abụọ ejikọtara n'otu n'okpuru. Ha abụọ ga-abụkwa otu ihe zuru oke ruo isi ya, ruo otu mgbaaka ahụ. Otu a ka ọ ga-adịrị ha abụọ. Nkuku abụọ ahụ ka ha ga-adịrị. Ha ga-adịkwa ibo 8 na ụkwụ ọlaọcha ha. Ụkwụ 16, ụkwụ 2 n'okpuru otu ibo, ụkwụ 2 kwa n'okpuru ibo ọzọ. Ị ga-emekwa mkpụrụ osisi akakịa 5 ka ị ga-emere ibo otu akụkụ nke ebe obibi ahụ. Mkpụrụ 5 ka ị ga-emekwara ibo akụkụ nke ọzọ nke ebe obibi ahụ. Mkpụrụ 5 ka ị ga-emekwara ibo akụkụ nke ebe obibi bụ isi ya chere ihu na ọdịda anyanwụ. Mkpụrụ etiti nke dị n'etiti ibo ọ na-emekwa ya ka o si n'otu nsọtụ gabiga ruo nsọtụ ọzọ. Ị ga-amachitakwa ibo niile ọlaedo werekwa ọlaedo mee mgbaaka ya ka ha bụrụ ọnọdụ itinye mkpụrụ ahụ. Ị ga-amachitakwa mkpọrọ niile ọlaedo.
Ị ga-ewulikwa ebe obibi ahụ elu dịka ọdịdị ya ekpere n'ikpe si dị, nke e meworo ka ịhụ ya anya n'ugwu a. Ị ga-emekwa akwa mgbochi nke ọha anụnụ na ọha ododo na ọha uhie na ezi akwa ọcha akpara nke ọma. Ọ ga-abụ ọrụ onye ọkà. Ọ ga-eme ya ka o yie cherubim. Ị ga-etinye ya n'elu ide akeke anọ amachitara ọlaedo. Mkpọnye ha ga-abụ ọlaedo. N'elu ụkwụ ọla anọ, ị ga-etinyekwa akwa mgbochi ahụ n'okpuru nke ahụ. Ị ga-ebubatakwa n'ebe ahụ n'ime akwa mgbochi ahụ igbee ihe àmà ahụ. Akwa mgbochi ahụ ga-akpakwuru n'oke n'etiti ebe nsọ ahụ na ebe nsọ kachasị ebe nsọ niile. Ị ga-etinyekwa ebe mkpuchi mmehie ahụ n'elu igbe ihe àmà n'ime ebe nsọ ahụ kachasị ebe nsọ niile. Ị ga-adọba tebụl ahụ n'ezi akwa mgbochi ahụ na ihe ịdọba oriọna ahụ na ncherịta ihu tebụl n'akụkụ ebe obibi ahụ chere ihu na ndịda. Ma tebụl ka ị ga-etinye n'akụkụ ugwu. Ị ga-emekwara ọnụ ụzọ ụlọ ikwu ahụ akwa mkpuchi nke ọha anụnụ na ọha ododo na ọha uhie na ezi akwa ọcha akpara nke ọma ka ọ ga-abụ ọrụ onye ọdụdọ akwa. Ị ga-emekwara akwa mkpuchi ahụ ide akeke 5 machita ha ọlaedo. Mkpọnye ha ga-abụ ọlaedo. Ị ga-awụkwara ha ụkwụ ọla 5.